Egu neti lo bala tule di yo kalose. Ezo mogo. Chief Doctor. Ifeanyi Rochukwu Nwoye. Ozo China nwata Ukwu ọma kpọlọkụ so gaba n'iru na Chukwu kwuru n'azụ. Yes sir. Anyị ekene o. Ọbara tule Ochina nwata onye ọma. Oke nwa n'izu obi. Ochina nwata onye ọma. Ezo mogo Ọbara tule Ochina nwata onye ọma. Ochina nwata odogwu. Ochina nwata onye ọma. Ifi na-eme n'ọbara tule gaba n'iru onye ọma. Ego netile si na nwata odogunu ọbala tule dibịa eze ọmọgọ na ọgadio ọbala tule dibịa kalusinu ịka na-agwọsikwa ọgwụ onye igbo akụzi ụdalụnu ezigbo onye ibiribe ọgada ka isi ejenu ezigbo nwadịa na dalụnu nwadịa na numọrọ mozuru n'ezenu na mụsịrị nwenu ọbọsa mụlodogwu ka mụlibi ihe nnu na mba achọsa n'ife a ga-agwụ nwenu n'ezenu agụrụ ihe n'Ifeanyi Rochukwu n'onwere ife nyili Chukwu n'omume obodo Okoligo Ifeanyi Rochukwu wee tonyite o wee bido wee gụba akwụkwọ ya bụ nwa na ọgụsiri akwụkwọ n'unenu o wee naba mba n'uwe gbaba mbọ olufiziri na banụ ya bụ ife gara aga chacha obele nwa gbagbaba dịrị wenata Ọnịcha donu o wee bidokwa n'uwe zubafianụ osizi Ọnịcha donu wee nabazie n'agbọnụ oluziri agbọnụ ọlụ aka kochi kalisianụ ọgbagide mgbo na abụọ lụgide olu akanụ ya bụ ife aka zukwu chacha eze ọmọgọ wee nata bọnụ osizi Ọnịcha donu wee nataba n'ụlọ obido wee gbaba mbọ ọdọ na-agbazi mbọ n'ụlọ ka Chukwu Olise ziri ozi ndị a na-egwali ihe okwu Arobi na-agụ n'ọgwali ihe okwu eze ọmọgọ n'ihe ejelu mozi ya bụ nwa wee kwelunu maka na o si na nwatakịrị n'egbuwa mma ya bụ ife na amali ya manụ n'afụgo ọ nọzi n'ikwu nna enu wetebelu ndị isi ozinu o wee bido wee buwa amụmanụ o wee bido wee gọwa ya ndị na-enwere nwa na-ekulu nwanụ ndị na-enwere ego wee nwebe ego eze ọmọgọ wee lụgolu chienu meze n'ife wee gazelu ya n'owedi nnekwu asị na ije n'ụwa si n'akara aka ije n'ụwa na ọ bụ onyinye Chukwu onye rapụzi efe anya na chi ekwuru wee mebe ọzọ n'ezinụlọ ya nọ n'afụfụ ije n'ụwa n'osi na chi ya dị mma ọnatalu chi abụrụ ọgwụ ife mele onye si na chi ya ọnatalu chi abụrụ ọgwụ ma ncha eze ọmọkọ wee sizikwu n'ihe ụmụọra mozu
wenabazie n'ube nne ya n'igbu oluzilu n'igbu n'ụzọ wee mepee ike wekalị anya rụ ibobo wekalị ya a na-esi onye nwere ibobo ngọ ochi na nwata odogwu eze ọmọgọ gaba n'ihu ifi na-eme n'ọdị anyị mmanụ akala aka anyị jiji na nwere ofujanụ ejele na-ejela na nweziri ịkpa ma nweze n'ọgbọgbọ onye ife na-esili ike nu wele ọsọ wele ije jebe nkochi na nwata odogwu kpọtolu dọkịta Ifeanyi Irochukwu n'ụlọye ọzọ chi na nwata obele nwachukwu ji alụ ọlụ n'ezie na amali ya amali alụsị na alụsị ọlụ ike na o nwere adịresị ma nchanụ ochi na nwata n'iwele ibobo a na-esi onye nwere n'ibobo ngọ ọ bụla ị na-achọ nwanụ asị gị wele ọsọ wele ije gbakwula ochi na nwata odogwu ọ bụ na ị na-achọ ego n'one n'ụwa ngwa wele ọsọ wele ije gbakwuzela ochi na nwata odogwu Ezenna Chukwu ji enye ego n'ụwa ochi na nwata kalịsị akalịsị n'ụzọ biri ochi na nwata chọbalụ nwanyị ụchọta na asa mmanụ Chief Mrs. Ụkamaka nwoye Ezenna Chinyelugo nwanyị manarịa n'osobili agbala ka ibi ya eze nwanyị ochi na nwata n'ọdụ nsọ ezinne mụlọ ọmụmụ n'idusọnụ anne mụlọ obi ajụlụ nwoye kedu n'ife chiri ya eze dị n'obi asị na onye nne ya bụ eze o eze dị n'obi nnukwu mma gaba n'ihu asị m kenezienu Chinemelu m nwoye ọzọ nzakọ n'obi obele nwa gaba n'ihu ka nke n'ezikwuenu n'ezienu chi ya agọzienu nwoye obele nwa na-ekwebi ọnụ ochi na nwata na mụ keneli eze omogo ọbala tụle dibịa kalụsinu dị na mkpọsikwa ọbala ụra eze omogo n'oso bili ọnyọma onye ife na-esili ike wele ọsọ wele ije onye na-achọ nwa wele ọsọ wele ije ị na-achọzi ego n'wele ọsọ wele ije ochi na nwata n'ọnụ ya ochi na nwata n'oso na kalịsa anụkwu nwachukwu bunyere ike ọbala tụle ochi na nwata n'eze na amali ya amalinu ochi na nwata ife ji aba ọgaranya erika ochi na nwata ọgaranya dịrị isi na ncha ochi na nwata eze ọmụgọ ochi na nwata gaba n'ihu
abụlego m kene ndị ezigbo oyi ya nụ ochi na nwata si m kene unu n'ọgadịlị unu mma eze n'ụlọ ọgadịlị mmanụ ka abụlego m wee kene nụ chifurafu nwa ọkpụkpọ nụ n'eze n'ọzọ chinyelugo ọzọ chi na nwata si m kene yi ọbala tule si na ọgadịrị gị mma ọchịọra ọchịlị mmanụ ị ga-achị ọzọ n'ọmọgọ bekele aka melu ụlọ dị ọgọ aka lụrụ ụlọ injinia ebul injinia daalụ ọrụ na-edosọ abụla egwu m wee sobenu ochi na nwata si m kenezienu chifugochukwu okekenu ọzalụkwaku n'idusọ ezigbo onye n'ọkụ daalụ ọlụnụ onye nwere igwere ife onye dịli n'otuli ife ọzịkwa mmadụ ụka eji aganụ ọzalụkwaku ezigbo onye n'ọkụ n'idusọ eze ọmọgọ gaba n'iru amụla egwu m kenenu nenu dọkọkwu nwannenu ike bụ na m dọkwe arụ ike ndị ọya na-edosọ eze ọmọgọ gaba n'iru dọkọkwu nwanne masị m kenezikwelu ihenu Chief Ikechukwu ọzọ Chief Security Officer Nkwakụzụ egwu na-abịa abịa n'edosọ onye nche obodo gaba n'iru abụla egwu m wee kenele ihe nụ oshi na nwa Friends Club ndị ikwusi na faso na kalisia ka nkene bụ chairman odogunu ochi na nwa Friends Club bụ odogunu Chief Ochekwube Nwoye onye nwere odogunu onye echichi ọchịọra n'iso ọsị m kenele ihe nụ Vice Chairman odogunu Mr. Albert Nwadika Alumako Tinte eze ọmọgọ Vice Chairman oshi na nwa Friends Club eze ọmọgọ na-edosọ ka kene bụ sekretari odogunu Mrs. Nkechi Ikwuka yeli Jizọs nwanyị ọma ezienu nwanyị manarị ya nụ yeli Jizọs nwanyị ọma gaba n'iru n'ọgabalị ọsị mụ kenezienu ndị members oshi na nwa Friends Club Mr. Nwatu Egwunu Obieze onye rika nne ọbụrụ na biye onye rika nne ọbụrụ na biye eze ọmọgọ gaba n'iru ka mụ kene na onye ọma Mr. Chinedu Ifeka aya gaba n'iru na Chukwu gọziri ya gọzi lezenu Mr. Nwachukwu Adike onye bitego ọbụla egi ya onye bitego n'enu ụwa ọbụla egi ya Mr. Nwachukwu Adike eze ọmọgọ n'iso bilinu eze ọmọgọ n'iweli Igbobo anesi onye nweli Igbobo ngọ onye bitego yes ka nkene na ya melumunu okwu ifedili nwoke mmanụ onwebe obi ọchanụ asị na ifedili nwoke mmanụ onwebe obi ọchanụ eze ọmọgọ na ọkụzụ gaba n'iru anyị akpọbọ n'ọbala tule ochi na nwata onye ọma
nwachimeleze na nwanụ ochi na nwata onye ọma ọsịkwa ọgụ gị ochi na nwata onye ọma onye ọma na m ekele ihe onye ọma ochi na nwata n'efu onye ọma Zenu Mr. Moses nu Obi bụ enyi nu Mr. Moses Obi bụ enyi o eze ọmọgọ anụkwu mmadụ nnukwu odogwu gaba n'ihu ka kenezie Mr. Chidiebele nu Obi bụ enyi papa ejima papa ejima ni idusọnụ papa ejima ni isobilinu onye ọma Ezenu Mr. Chedinu Agulobi PRO Provost Ezomogo Provost Oshinanwa Friends Club Lalolumedo so Ezenu Mr. Ositanu Nwankwo Agbaka Oshinanwa Simuke Meyi no ga-adịlị gị mma aka na-esiri Igbo nni osilọra Oshinanwa si no ga-abalị Mr. Onyacho na munu Okolo Wani chado numidu so Afu nwe ndotana Wani chado Ezigbo nyoni chado Wani chado midu so Ezo mwogo no china nwasi no gabale Wani chae Uchina nwasi muke nezigbo nu Nenu nishingwe akabikenu n'ọdụ nsọ Adigbo n'isobili Adigbo niile n'ọkụzi bụ ọgada nwanyị manarịa ọsịmụ kenezikwue nenu Mr. Chijindunu mọlụ okwunu ezigbo onye aka ezinu n'osobili ezigbo onye aka ezi n'ọkụzi gaba n'iru na Chukwu kwuru n'azụ kabulegu m wekenenu Mrs. Gladys Ọdịikpo Ondubisi akụ nwanyị manarịa gaba n'iru ochu na nwa wesi m keneli Chief Christopher Agbasi Ọjị Amaka eze ọmọgọ gaba n'iru ọsị mụ kenezielu ihe nu Mr. Afunanya Ekwenu ụmụmalụlụ ụlọ gaba n'iru na Chukwu kwuru na asị na ọ ga-adịle gị mma ka nkene Mr. Chukwumanụ Nwamgbala ọtọ ọkụzụ Maazị Nwamgbala ọtọ onye nnukwu ego gaba n'iru n'ọdụ nsọ asị na ọ ga-adịle gị mma Ochi na nwa sị na ọ ga-adịle gị mma gaba n'iru Ochi na nwa ezomogodogunu n'eze na amali ya amalinu olu na Igbo kwelugonu n'iso nwere obodonu olu na Igbo amalugonu n'iso wee bilinu akụsa ma gụnyere inu ịmalụ na ọ bụ ndị ilo buli ya n'iso ejenu onye chadịrọ n'izuzunu n'eze n'ife a na-agbakwuru n'ihe Ochi na nwa n'inwele Igbo okilikili ka na bụkwa ose n'eze na-adịghị ala ihe nunu Ochi na nwa n'izobi nunu osisi apụl anya dị ọrụ anya mesịrị wepụrụ Ochi na nwa Chukwu meli ihe eze na nwanụ osi na nwata wee bụba amụma eze ọmọgọ n'osobili ọbara tụle Ochi na nwata